nke onye chiri na zero. Achọrọ m ka ị gaa sonyere m sọbụ na YouTube m na ọ ga-adụrụ gị izi ịfụgasị ihe ndị m na-akụzi na ihe nke onyonyo nke ị ga-amụta ihe na ya ọfụma. And mgbe ọbụla ị na-eshi akwa ọkwa onwe gị ka ị na-enyere aka, otu a mụnwa na-akụziri unu ya na bụ onwe m ka m na-enyere aka, maka na ọrụ nke okike zitere ka m bịa rụọ inyere unu aka, unu enyerukwa ndị ọzọ aka, ife wee na-adị mma. Ka ị ghara iche na mgbe ị na-eshi ya nọọ mụnwa ka ị na-emerụ, ma ọ wesị ka ị ghara ishi ya ka ị wee megide m, ọ bụrụ mụnwa na onye Chukwu gọziri na ọ gọzigo ya. Ụbọchị taa ka m chọrọ ịkụziri unu ihe gbasara ndị na-afụ ọfụ si na ha na-afụ vision. Onye isi dị mma adị afụ vision. Onye ọbụla sị gị na ife dị otu a, ọ bụ pastọ, ọ bụ dibịa, ọ sị gị na ihe dị otu a ga-eme, ife ọ na-eme wụ ka ọ ga-esi wee napụta gị ego, ka ọ ga-esi wee napụta gị ihe nke ọ ga-eri. Ọ na-eme ya na ife ọ ga-enweta n'ebe ị nọ, ọ na-eme ya n'ife ndị nwa ga-enweta. And ọzọ dị ka ibie bụ ndị a na-afụ ọfa, ihe a na-eme bụ abịa gị ha ewelu ofu ihe nye gị si gị kweta gị jide ihe a gị dobie na be gị, ma ọ gị tinye ya na wallet, ma gị tinye ya na akpa gị. Ife o ji wee nye gị ihe a bụ ka o nwee ike wee baa gị ime, maka na o nwekwa ihe ha projekti na datin ha na-enye gị si gị dobe na be gị, ma ọ gị tinye na akpa gị. Ọ ife a ka ha ji ama ife na-aga na ndụ gị. Nwekwa na onyonyo nke m kụziri maka ya, nkwu okwu maka ya. Ife ọbụla ị na-eme ka ịkpachapụ anya gị na mgbe ha nyere gị ihe a abido gwaba gị sị gị na ihe dị otu ga-eme na ndụ gị, ị na-ama n'elu, ị gara ama n'ọdụ ohere ha nwere ike iji wee na-ewere ife ọma dị gị n'ebe ị nọ. O nwere uwe mma ndị ya niile bụ ihe mmachagwa anya ya nke okuke were mụ wee kwere ụfọdụ n'ime ha ọnya ka ha were nwee ike wee kụziere m ife m amalọ. Onye dịka Chukwudi Nwadike, onye Imo steeti, the man bụ ezigbo fake. Ọ ndị a ji esota ọgwụ asata wee na-anara ndị mmadụ ife ha nwere. Ọ bịazi o were ofu ihe onye gosi gị dobe n'ife a ga na-arụ ọrụ. O wezi ọ na-amante ife ọma na-abịa, ọ na onwe ife ọma na-abịanụ, ọ na-ewuri ọ na-achọ ụzọ ọ ga-esi wee na-anara gị ife niile ị nwere. Mana ha bịa na saịdị m ha firie na mara na Chukwu ji m wee kweru ha ọnya, ha wee mma na adị ọnya. Anda afọ ha na-ata na Chukwu wee kụziere m ihe na ndị a niile m na-afụ bụ ndị ji esata ọgwụ asata ka ha wee na-anara ndị mmadụ ife ha nwere. Otu a ka ọ dị husband material, nwoke buru ibu, onye ọka obi Port Harcourt, ezigbo afịa Valentine ike bụ na the man nje na-esi poison na-enye ndị mmadụ na Facebook. Ndị mmadụ a na-ego na-ada n'ọya, ọ na-anara ndị mmadụ ife ha nwere. Ama m ego m onye otimu ọpụti nwanne m nwaanyị, nwanne m nwaanyị ihe kọrekt ya, ha timu ha wecha ndị na-ejere ha ozi. Agwara ha na ọ bụrụ na ego niile ha jiri, ọ bụ na ha ewetara na ha ga-atagide afọ ụwa ha. Onye ọbụla na-afụrụ gị sịrị na ife dị otu a na ife dị otu a ga-eme, mara amarụ na ife ị nwere ka ha na-achọ ịnarụ gị, na o nwere ife ha na-afụ na ọgwụ ha ji asata. Onye gbacha aka ya oghori wee jechọọ ndị a ga-anarụ, ejechọọ ọgwụ a ga-agwọta wee na-anarụ ndị mmadụ ife ha nwere. Mana ife ndị a niile adị ala azụ, ha mechakwa ha ga-ata afọ ife ha metere. Ndị a niile na otu ha na ha otu a ka ha ga-esi ka ha nche ga-esi wee tipịakwa ụfọdụ amarọ ife ha metere, ada emetere ha ebere. Ife ọbụla ị na-eme uche gị dị ya, mara amara na onye ọbụla na-afụrụ vision. Okuke anyị, onye okekere ụwa, onye nwere ife niile. Ị nwere ike mmadụ agwa gị na ife dị otu a ga-eme echi niile, o nwere ike oge awa ife a ama mme, ife a echenjie. Maka na ife a na-asị na onye ma echi afa m ka ọ bụ nobody knows tomorrow. O nwere onye ma echi. Ị nwere ike mmadụ abasị na ihe dị otu a nwanne echi a ihe ọzọ eme, ka ụ ghara ịhụ onye ọ na-apụta onye bịa gwụsụ na ọ na-eme nke a na ọ na-eme nke ikwenyere ịghara ama. Onye ọbụla na-emerụ gị ihe agwara gị na ka ị ga-esi wee mee na ọka nyanwa merụ gị ma ọ mee nke mee nke a,
uche gị dị ya, maka na ọ naghị emie na ọdịmma gị, ife ọ na-emie bụ na ọdịmma ya. Ghọta nke a ka ọ baara gị uru. Daalụ.